Ndewonụ. Unu achọrọ ịmata ihe kpatara anwụnta ji eme mkpọtụ na ntị, na-ebe akwa na ntị nwee mgbe ọbụla ọ bịara ka ọ taa mmadụ? Ngwa gee ntị ka ị nụrụ ya mba akụkọ. N'oge gara aga n'oge dị anya, anwụnta bụ ahụhụ nwere obiọma, na-arụsi ọrụ ike, na-agba mbọ. Ọ dịghị achọkwa okwu. Ọ dịghị ata ata nke o ji agba agba. N'eziokwu, ya na mmadụ na-ebikọrịta n'udo, na-ekekọrịta nri, biri n'otu ụlọ, bụrụkwa ọyị. O nwekwara n'otu elu ugwu, otu nwoke a na-akpọ Elentị bi na ya. Elentị a bụ nwoke siri ike, maa ihe, nwee ugwu na nsọpụrụ ebe ndị mmadụ nọ. A na-akwanyekwara ya ugwu. Mana o nwere otu ezi ọyị o nwere. Ezi ọyị ahụ aha ya bụ Zina. Zina bụ anwụnta nwaanyị. Zina adịghị ka anwụnta ndị ọzọ. Zina bụ nwata nwaanyị maara ihe, nwee nkwanye ùgwù. Ọ na-enye Elentị ezi ndụmọdụ oge niile. Agbanyeghị nsogbu ọbụla Elentị nọ na ya, Zina nwere okwu nke ga-eme ka o si na nsogbu ahụ pụta. Maka nke a, Elentị nwee ezi ntụkwasị obi n'ebe Zina nọ. Mana ọ dị otu ihe Zina nwere nke ọ na-ezo ezo. Zina hụrụ Elentị n'anya mana Elentị amaghị. Ọ gwaghị Elentị. Mana ihe niile ọ na-emere Elentị, ọ na-eme ya na-ebu n'obi na otu ụbọchị na Elentị ga-achọpụta ihe mere o ji agba lịkalịka n'akụkụ ya wee hụ ya n'anya. O wee ruo otu ụbọchị, Elentị gara na ndịda nke ọzọ ka ọ kpata nkụ. O wee hụ otu nwa agbọghọ nwaanyị nke mara mma dị ebube ka ọ nọkwa n'ebe ahụ na-akpa nkụ. Mma nwaanyị a chabara Elentị n'anya. O wee gaa ka ọ gwa ya okwu. Ma mgbe o ruru, nwata nwaanyị a atụpụrụghị ya ọnụ. Ọ dịghị otu mkpụrụ okwu si n'ọnụ nwata nwa agbọghọ ahụ pụta. Mgbe nwa agbọghọ ahụ kpachara nkụ, o jikeere laa. Elentị wee kwuo n'obi ya na ọ ga-eso nwa agbọghọ ahụ naa n'ụlọ. Zinaa! Bịa, o nwere ebe m chọrọ ịga. Ana m akwakọ ngwongwo m. Zina mgbe ọ nụrụ nke a, obi aṅụrị kpara ya. O mere ngwa ngwa wee denye n'akpa Elentị ji eme njem ahụ. Ọ maghị na njem ahụ bụ ihe ga-agbanwe ndụ ya ebighị ebi. Mana mgbe ha na-eme njem ahụ, ihe ịtụnanya a mere. Akpịrị bịara na-akpọ Zina nkụ, na-akpọbiga ya oke. Kwa mgbe kwa mgbe, ọ nọ na-akpọ Elentị na-asị ya, Elentị mmii! Elentị mmii! Na mbido, o nweghị ihe Elentị ji kpọrọ. Mana o nwere oge o ruru, oke akpọmoku Zina bidoro na-agbakasị Elentị ahụ. Nke tụrụ ya n'anya nke ukwuu bụ na mmiri niile e nyere Zina, ọ bụ nwantịntị ihe ka ọ ṅụrụ n'ime. Ha mechara ruo na nke nwaanyị ahụ ha na-eje. Elentị hapụrụ Zina n'iro wee baa n'ime ụlọ ka ọ gaa fụ nwaanyị nwe ụlọ. Mgbe o ruru, ọ gwara nne na nna nwa agbọghọ ahụ okwu, gwa ya isi njem ya, gwa ya na ọ chọrọ ịnụ nwa ha nwaanyị. Ha kwetere, mana ọ dị otu ihe ha gwara ya nke ọ ga-eme. Ha gwara ya na abalị ịtọ ka ọ ga-anọ n'ụlọ ahụ, na ọ ga-anọ n'ime ọnụ ụlọ ha na nwa ha nwaanyị rahụkwa n'ime ya abalị ịtọ. Mgbe abalị ịtọ ahụ gachara, ha naabọ ga-abụzi di na nwunye. Okwu nke a tọrọ Elentị ụtọ, o wee o kwenye. N'iro ahụ, Zina nọ ya na-akpọ oku, Elentị mmiri biko, Elentị mmiri biko. Mgbe ndị nọ n'ime ụlọ ahụ nụrụ olu ihe Zina na-ebe, ha jụrụ Elentị sị, onye bụ ihe ahụ na-akpọ gị? Elentị wee kụja. Ọ chọghị ịgwa ha na o nwere otu enyi bụ anwụnta. Ọ ga-eche na ndị ahụ ga-amụ ya amụ na ọ bụ anwụnta bụ enyi o nwere. O wee sị asị, o nweghị ihe ọ bụ, ihe ahụ bụ ikuku. Zina wee nụ ihe Elentị zara ndị ahụ. O wee gbajọọ ya njọ n'obi. O wee kwuo n'obi ya sị, ya bụ na o nweghị ihe m bụ ebe Elentị bụ. O nweghị ihe m bụ ebe ọ nọ. O weere m na m bụ ikuku. Mana Zina nọkwara jụụ ebe ọ nọ. N'abalị, Elentị heere pụta n'iro, duru Zina duba ime, ga zoo ya n'osisi ahụ aja ebe a na-awụnye akwa. Ma n'ime osisi ahụ aja ahụ nke a na-akpọ wọdrobu, Zina nọkwa ebe ahụ akpịrị wee na-akpọ ya nnukwu nkụ na-akpọbiga ya oke. Ọ nọ n'ime ebe ahụ na-akpọ afa Elentị ugboro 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 ugboro. Ike agwụna Elentị. Ọ na-atụkwa ụjọ na ndị nwe ụlọ ga-enwude ya. O wee here ehere gaa n'ime ebe Zina zoro sị ya, kwụsị ime mkpọtụ. Ọ bụrụ na ị chọrọ ịṅụ mmiri, fere bịa n'ebe m nọ, fenye m n'elu arụ. Taa m obere arụ. Ị taa m arụ, m ga-ama na ị chọrọ ịṅụ mmiri. Nke a ekweghị Zina omume, mana o mechara rubere ya isi. Ozugbo Zina tara Elentị arụ n'ahụ, ọ chọpụtara na ọ mịtara obere mmiri. Ozugbo ahụ ọ mịtara obere mmiri si n'ahụ ahụ Elentị pụta, akpịrị niile na-akpọ Zina nkụ nara kpamkpam. Ihe ahụ ọ mịtakwara n'ahụ Elentị ọ tọrọ ya ụtọ, ọ dị iche na mmiri ndị ọzọ ọ na-aṅụ. O juru ya afọ. Ihe niile o rigoro n'ụwa ya niile na ndụ ya niile, ọ dịghị ihe dị ka ya. O wee hụ ya n'anya, o wee masị ya. Ugbu a, Zina achọpụtago maka ọbara. N'abalị ịtọ niile ahụ ha nọrọ na be nwa agbọghọ ahụ, Zina wee na-amị Elentị ọbara na nzuzo. Elentị achọpụtakwara. Mana ọ dịkwa otu ihe ọzọ Zina na-ezo ezo. Ihe ọ na-ezo ezo Elentị amaghị bụ na Zina dị ime. Ọ bụ maka ime ahụ ọ dị bụ ka akpịrị si akpọ ya nkụ. N'abalị ikpeazụ tutu ha alaa ebe Elentị gara okwu nwaanyị, Zina wee bụrụ onye na-eru uju, wee bụrụ onye obi ya gbajọrọ, wee bụrụ onye e tiwara obi na onye ọ hụrụ n'anya aha ele ya anya ọzọ. O wee nọdụ ebe ahụ ọ nọ n'osisi aja a na-edebe akwa wee yie akwa. Oge o yiri ọtụtụ akwa, o wee kwuo n'obi ya na ya ga-apụta ka ọ gwa Elentị ihe ahụ ọ na-ezobe ka o gosi ya ụmụ ọfụụ ọ mụrụ. Ma mgbe o fepụtara, na-agwa Elentị na ọ mụrụ nwa ọfụụ, obi gbawara ya gbawabiga ya oke n'ihi na Elentị eleghị ya anya. Elentị jiri aka kuchapụ ya. Elentị ku nwunye ọfụụ ya n'ahụ ya na ya na-akpa nkata na-ama amụ. Nke a mere ka obi gbawabiga Zina oke. Zina wee laghachi azụ ebe akwa ya nọ, wee mụchaa ha niile. Mgbe akwa ndị ahụ mụchara, o wee fepụ n'ebe ahụ ọ nọrọ yi akwa felaga. Ma tutu Zina efelaga, o felaghachikwara azụ ebe Elentị nọ na nke ikpeazụ, wee gaa na ntị ya ka ọ takwunyere ya ihe jụọ ya otu ajụjụ. Ọ sị ya, Elentị, gịnị bụ na ị hụghị m n'anya? Ị ma na ahụrụ m gị n'anya? Elentị wee nụ nke a wee dapụ na nnukwu ọchị. Ọ sị ya, ngị obere anwụnta, o nweghị ihe ị bụ. Ị bụ sọsọ ọkpụkpụ ọkpụkpụ. Ị bụ azịza kpọrọ nkụ nke ga-agbaji nwụọ mgbe na-adịghị anya. Okwu Elentị apụghị apụ n'obi Zina. Oge ụmụ ya toro, ụmụ ọ mụrụ ọfụụ, mgbe ha gbawachara, ihe naanị na-agụ ha bụ sọsọ ọbara. Ọbara ahụ nne ha ṅụrụ wee mụọ ha, ọ bụ ya bụ ihe niile na-agụ ha. Ha na-efegharịkwa na-achọ mmadụ nke ha ga-ebesa n'ahụ ka ha wee mịa ọbara. Mana Zina efelaala n'ụlọ nwaanyị ahụ, mana o chefughị ihe Elentị gwara ya. Ma ruo tata, Ọgbọ ọgbọ agachago, ọgbọ na ọgbọ gara. Mgbe ọbụla anwụnta fụrụ mmadụ, ọ ga-ebu ụzọ gaa na ntị ya gwa ka o beere ya akwa. Ihe ọ na-ebe bụ ị nwụọ nwụọ anwụbeghị m anwụbeghị m anwụbeghị m. Ihe ọ na-ebe ihe a bụ na na ọ na-echetara mmadụ okwu ahụ o kwuru n'oge gara aga na ọ bụ ọkpụkpụ ọkpụkpụ na ọ bụ osisi kpọrọ nkụ na ọ ga-agbaji nwụọ n'oge na-adịghị anya. Ọ na-echetara mmadụ sị na na ya anwụbeghị. Ihe o ji eme ihe a bụ ka ọ ka ọ gwa mmadụ na okwu ahụ Elentị kwuru na o zighị ezi. Ruo n'ụbọchị taa, anwụnta akwụsịbeghị ibe akwa. Mgbe ọbụla ọ bịara na be gị, ọ ga-ebe gị na ntị. Ọ ga-atakwa gị mịrị gị ọbara n'ihi na ọ bụ Elentị nyere ya iwu n'oge gara aga sị nya taa ya. Ebe a ka akụkọ a jedebere. Ekwenyere m na o nwere ihe ị mụtara. Ihe anyị mụtara n'akụkọ a bụ na nke mbụ, ka anyị ghara ịbụ ndị na-eleda mmadụ anya ma ọ bụ ka anyị ghara iji maka obi ebere mmadụ leda anyị anya. Nke ịbụọ, ka anyị mụta ka anyị si akpaso mmadụ agwa maka na o nwere ihe anyị ga-eme mmadụ, mmadụ ewee bido kpawa bido ịkpa agwa anụmanụ nke nke ahụ agaghị ahụ anyị mma. Nke ịtọ, anyị mụtara ka anyị ghara ị na-eburu onwe anyị na-adanyere mmadụ ndị na-achọghị anyị, ka anyị ghara iburu ịhụnanya danyere ndị achọghị ịhụnanya anyị, ka anyị mara mgbe anyị ga-esi n'ahụ mmadụ pụọ na ndị na-achọghị anyị. Ndewonu.